Thank you.
Bikonu, ndị Muslim, ọ bụ na ụlọ chọrọ unu mebie akwamozu ndị ala bunu na mụchọ ka agwa ide ebe ihicheli mmadụ onye anyị nọ wee gba alụ kwesị abalị alụ unu chebie ụlọ mmadụ ma narị m ego wee bịa akwa ide ọ bụ na ụlọ chọrọ unu mebie na asị m cheli n'ege ntị achọrọ ka ngwu ụlọ egwu onye ọ chọrọ ngwu ụlọ ebi kamda mpata ebe egwu na n'ege ntị agbara m lus maka na ụlọ akwụrụ m ụgwọ n'oyibo ọrụ bụrụ butere maka na ibi n'ime kpọrọ m egwu ụbọchị ọgbalite ya ọ bụ agwara m na mma arụrụ ọrụ ụmụ agwụrụ m ụgwọ na-ebutire egwu bịa n'ọrụ m steji nínú ọ̀gbọ̀n náà ní ọ̀gbọ̀n ọ̀gbọ̀n pápá ìlú ogun ẹ̀mẹ́rin mú nǹkan náà múlùú bẹ̀rẹ̀ ẹ̀bẹ̀ tá àtàtì ìwú ọ̀gbọ̀n ti èlè ogun ẹ̀sẹ̀ ẹ̀mẹ́.
kùsù. Ọ̀nà àgbàgbọ́ ya ilé ọ̀zọ́. Ọ̀nà àgbàgbọ́ ya ilé ọ̀zọ́ òun. Òye wà lórí ọ̀nà máa zọ. Yàtọ̀ ní òbí. Bẹ́ẹ̀ni wà lára ọ̀dọ̀. Títí bẹ́ẹ̀ lè lò. Wọ́n jẹ́ láti ẹ̀kọ́ ọ̀gbọ́n ọ̀gbọ́n. Wọ́n jẹ́ láti ẹ̀kọ́ ọ̀gbọ́n. Wọ́n náà méjì wọ́n mẹ́. Wọ́n náà méjì wọ́n mẹ́. Ilé ní ìlú ẹ̀yà ọkọ̀ yẹ. Yàgò oṣù ẹ̀kọ́. Ilé wọ́n lóbi, ilé wọ́n lóbi. Ayé yà lè nà ilé. Òbí máa tó oṣù ẹ̀yà àgbàgbé Friday. Òbí lè wọ́n lóbi. Dance.
Thank you.